Yeah, 35 minutes after. Simba. Oh, I know maybe your life. Your life, okay. I don't want to start all over. Come on, I got pause in here. In there, you got everything. You can't restart.
Ekene dịrị gị Sefụrụ Chineke nke ụwa niile na nke ebere na nke udo, onye jiri onyinye niile nke mmụọ wee gọzie anyị. Tupu eke ụwa, ọ hụrụla anyị ka anyị bụrụ ndị nke ya dị nsọ, dịka echi ya dị nsọ si dị. Otito na nsọpụrụ dịrị ya ebe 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 ebe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Chukwu Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, n'ụbọchị tata anyị na-achụ aja misa nke Sọnde nke 14 n'oge na-adanyeghị n'emume na nzukọ. Na aja misa anyị na-ekpe ekpere maka ebumnuche anyị dịgasị iche iche. N'ụzọ pụrụ iche, anyị na-echeta ndị St. John International Brothers and Sisters and their Ladies Auxiliary, na-ekpe ekpere maka nsiwanye ike n'okwukwe nke ha, nke obodo anyị, nke ụwa niile, nakwa ka Chineke na-echekwa ha n'ọrịa nke a na-agasi ugbu a, COVID-19. Anyị na-ekpe ekpere maka nkwụsị ya bụ ọrịa, nakwa ekpe ekpere maka ndị otu ha niile ndị nke nwụrụ, ka Chineke dara ha udo nke ya.
na masị akwa anyị na-eme ekpere maka ezumike mkpụrụ obi nke ụmụnna anyị Charles Peters na Jerry Obuja nakwa Bibiana Ogoko, na-asị Chineke onye kpọrọ ụmụnna anyị ndị a ka ọ nara ha n'ọtụtụ nke alaeze ya site na Kristi Onyenwe anyị. Iji kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukarịstịa nke a, ka anyị nyochaa nụ akọ na uche anyị mee ebere maka njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ụlọ ụmụnne na-emeghela nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị gọziri eji n'ọgwụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnne ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Otuto dịrị Chineke n'elu kacha elu n'ụwa, udo dịrị ndị mmadụ ndị nwere obi ọma. Anyị aja gị mma, anyị agọzie gị, anyị esekpụrụ gị, anyị etoo gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Osebụkwa Chukwu eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, dị nwanụ Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwanụ Chukwu nwa atụrụ nke Chineke, nwa nke nna. Gị onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Gị onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị. Gị onye nọ n'aka nri nna, meere anyị ebere. N'ihi na sọ gị dị nsọ, sọ gị bụ dị mmanụ, sọ gị Jesu Kristi kacha dị elu, gị na mmụọ nsọ na-efe Chukwu nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, site n'irube isi nke Jesu nwa gị, ịkụlitela ụwa akara aka, biko nye anyị bụ ndị kwere na gị aṅụrị dị nsọ, meekwa ka anyị bụ ndị ịgbapụtara n'igbe ohu nke njọ, nweta aṅụrị dị ebighị ebi site na adịhụnanya Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkwa n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Zekaraya. Gị bụ ada Zayọn, were obi gị niile ṅụrịa nnukwu ọṅụ. Gị bụ ada Jerusalem, tie mkpu ọṅụ, n'ihi na lee, eze gị na-abịakwute gị. Ọ bụ onye nzọpụta, aka ya kwụ ọtọ, ọ dị nwayọọ, bịakwa na-agba ịnyịnya ibu. Ọ nọkwasịrị n'elu nwa ịnyịnya ibu. Ọ ga-ebipụ ụgbọ ala nke Ifrem na ịnyịnya agha niile nke Jerusalem. Ọ ga-agbajikwa ụta agha, bịakwa gwa mba niile okwu udo. Ọgba ọchịchị ya ga-esite n'oké osimiri ruo n'oké osimiri, bịakwa site n'osimiri ruo na nsọtụ niile nke ụwa. Okwu nke ose bụ ụwa. Ekele dịrị Chukwu. Ihe anyị ga-aza bụ: Chineke nna eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi.
Chineke nna eze m, aga m ekele aha gị ruo mgbe ebighị ebi. Chineke m na eze m, aga m eto gị, aga m agọzi aha gị ebighị ebi. Aga m eto gị kwa ụbọchị, aga m eto aha gị ebighị ebi. Azịza: Chineke nna eze m, aga m ekele gị ruo mgbe ebighị ebi. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Chineke nna eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị bụ onye amara na onye ebere, ọ naghị ewe iwe ọkụ, obiọma ya ebuka, ọ na-emere ihe niile o kere ebere. Azịza: Chineke nna eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị, ka ihe dum i kere kelee gị, ka ndị kwere na gị too gị, ha kọọ akụkọ ebube nke alaeze gị, ha kwuo okwu banyere ịdị ike gị. Azịza: Chineke nna eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. onye nwe anyị kwesịrị ntụkwasị obi n'okwu ya niile, ọ dịkwa nsọ n'ọrụ aka ya niile. Onye nwe anyị na-ebulite ndị niile na-ada ada, ọ na-ekulite ndị niile hụrụ ehuru. Azịza: Chineke nna eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom: ihe unu chọrọ abụghị ihe nke anụ ahụ, kama ihe nke mmụọ, ebe ọ bụ na mmụọ Chineke bi ebi n'ime unu. N'ezie, ọ bụrụ na unu enweghị mmụọ nke Kristi, unu abụghị ndị nke ya. Ọ bụrụ na mmụọ nke onye ahụ kulitere Jesu n'ọnwụ bi ebi n'ime unu, ọ pụtara na onye ahụ kulitere Jesu n'ọnwụ site na mmụọ ya were ndụ nye ahụ unu pụrụ ịnwụ anwụ. Ụmụnna m, n'ihi ya, o nweghị mkpa ọ bụla ọ dị irubere onwe anyị nke bụ anụ ahụ bụ isi, ma ọ bụ ibi ndụ nke anụ ahụ. Ọ bụrụ na unu bie ndụ dị otu ahụ, unu ga-ala n'iyi. Ma ọ bụrụ na unu were mmụọ nsọ pigbuo mmerụ nke anụ ahụ, unu ga-adịkwa ndụ. Okwu nke ose bụ ụwa. Aleluya, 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 aleluya. onye nwe anyị kwuru sị: Onye nwe anyị kwuru sị, abụ m ụzọ, eziokwu na ndụ. O nweghị onye ọbụla ga-abịakwute nna ewepụ ma o si n'aka m. Aleluya. Aleluya. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara n'ụlọ gị. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. N'oge ahụ, Jesu kwuru sị: Nna, onye nwe eluigwe n'ụwa, ana m ekele gị n'ihi na ihe a ịhụnarịrị ndị oke mmụta na oke aghụghọ ka ị kpugherela ụmụntakịrị na-amaghị ihe. Nna, ọ bụ otu o si masị gị ka i si mee ya. Nna m were ihe niile nyefee m n'aka. O nweghị onye ma onye nwa bụ ma ọ bụghị sọ nna, otu o si bụrụ na o nweghị onye ma onye nna bụ ma ọ bụghị sọ nwa ma ọ bụ onye ọbụla ọ sọrọ nwa igosi ya. Bịakwutenụ m, unu niile bụ ndị na-adọgbu onwe unu n'ọrụ, ndị ebukwara ibu obodo arụ, aga m enye unu ezumike. Nyaranụ ibu m n'ubu unu, mụtakwanụ ihe site n'aka m, maka na adị m nwayọọ dịkwa umeala n'obi. Mmụọ unu ga-achọta ezumike. N'ezie, ibu m dị mfe, ibu m adịghị arọ.
Oziọma nke Onyenwe anyị. Otuto dịrị Yesu. Ụna nna anyị maka ndị ahịa atak awụ otu ụbọchị si dowe ihu in the country now, of the new reality that we are facing. But even in these things, ihe ọgụgụ ndị agụrụ anyị taa, Chukwu na-egosi anyị na ya agaghị echefu ndị nke ya. Ihe nyere anyị wụ ozi nkasi obi, mana ihe ọgụ nke mbụ ma n'ozi ọma nke a gụrụ anyị. Ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ onye ama Zekaraya, ọ sị na ha nwewe aṅụrị na onye eze ha na-abịa, onye nzọpụta ha na-abịa. Ụmụ Israel si obodo Babylon lọbata ebe ha gara gba ohu for 70 years. Oge ha lọtara, ha hụ na the temple of Jerusalem had been destroyed completely. This temple of Jerusalem was their pride of all things that they had, the place they would meet their God. And seeing it destroyed, they were devastated. Hey, Jesse, Chineke ahapụla ha aka. Na Chukwu echefuola ha. Mgbe aka Chineke ji zite onye amụma Zekaraya ka ọ gakwa ha sị, ụjọ atụla unu. Ọbịanihu unu ga-akarị ihe ọbụla unu hụrụ n'ugbu a. As your future will be greater than the present time. Nke a bụ ozi nkasi obi inye ha. Ọ gwara ha sị na onye eze ha ga-abịa. Chineke enye ha ozi nkasi obi wee gwa ha sị na ọnọdụ ha agaghị adịkwa otu ahụ ọzọ, na ọbịanihu ga-akarị ihe ọbụla ha hụrụ. Ya bụrụ ozi nkasi obi nye anyị ndị na-efe Chineke, na ọgwụ mgbe ọbụla anyị nọ na nsogbu ka anyị ga-asị na Chineke amaghị ihe na-eme. Onwe ihe mere gị na ndụ nke Chukwu na-amaghị. Ọwụ ị na-eme ihe ruru gị n'aka ime. Do you play your own part? In our relationship with God, ọ na-abụ Chukwu na-eme nke ya, ya na-enye anyị ama, anyị na-eme ihe anyị kwesịrị ime. Ihe ruru anyị n'aka ime n'ụwa ikpe ekpere. You know, connecting with your God every time through prayers. Oh yeah, amụma amara n'ihe ọgụgụ nke mbụ emejupụtara ya na ndụ dịbụ na Yesu Kristi. The prophecy in the first reading was fulfilled in the life of Jesus Christ. Oh yeah, Jesus Christ, having established his kingdom through the proclamation of the gospel, ya abịa bịa kelee ya. Ya sị kene gị nna Chineke nke eluigwe n'ụwa, n'ihi na ị kpugheela ihe omimi nke alaeze n'ebe ụmụntakịrị nọ ma zụọ ha n'ebe ndị oke akwụkwọ nọ. We may ask ourselves, what was exactly the situation? Jesus Christ himself was born into a culture in which the scribes, Pharisees, the Sadducees, and they felt they were already on the way to heaven. Every other person was a sinner for them. And because of this, whatever Jesus Christ was teaching them didn't make any meaning to them, because they felt we already know it. These were the doctors of the law. So that was how the mysteries of the kingdom were hidden from them. But the other people that they were calling prostitutes, little children, women, tax collectors, they are people that they disdained in the society. These people found some hope in the teaching of Jesus, and they came to listen to him. So although that Jesus Christ hated learning, Christ doesn't hate learning. Some of his apostles were also educated people. And we know Paul, who later joined them, was a lawyer. Christ himself was a rabbi.
So Christ loved knowledge, but he hated the intellectual and religious arrogance of the scribes and the Pharisees and the Sadducees. Ya nwere ike kụziere anyị nkụzi na n'ime ụwa anyị nọ n'ime ya, ị nwere ike nwee all the degrees in the world and still you do not know God. And all the number of degrees that you have that matter to God or your relationship with your God. And because of that, a little child who knows God very well will matter more in the sight of God, when you are the greater in the sight of God than you, with your many avalanche of degrees, but not knowing God. So just a reason I make a see, no matter how great you may think you are, never forget that God is the greatest. I mean, na akwụkwọ Deuteronomy chapter 6 from verse 4. I say, hear, O Israel, the Lord your God is one Lord, and you must love the Lord your God with all your heart, with all your soul, and with all your strength. Chukwu onye mbụ in everything. So n'ịgụrụ akwụkwọ ma we nwere ego, onye nyere gị ego ahụ. N'ịgụrụ akwụkwọ, onye nyere gị intelligence iji gụọ akwụkwọ. Anaghị eji maka ihe Chineke nyere anyị echefu Chineke n'onwe ya. So then Jesus went further to show us na ya bịara ịbịa nyere anyị aka ọrụ na anyị ga-enwe ike wedata onwe anyị. Ya sị, come to me, all you who are heavy laden, and I will give you rest. Learn from me, for I am meek and humble of heart, and you will find rest for your souls. For my yoke is easy, my burden is light. No, why not email? I get many problems. We must have trials. We must have disappointments, challenges, temptations in different ways. And our temptations and trials come to us in our different circumstances. Even ma ọ bụ oge o ruru inye gị enye gị ọkwa ha agaghị agbaghachi ị ga-enweta ndị promoshọn. Ụdị ihe ndị a na-eme oge ụfọdụ ya bụrụ ọrịa mmadụ na-arịa ịkpọrọlụ ya gaa n'ụlọ ọgwụ niile nọ imefuola ego mana emechaa onwe ihe na-eme. Mgbe ụfọdụ ya bụrụ ụmụ anyị mụrụ amụ ma ọ dị anyị lụrụ ahụ nnukwu obe nye anyị ga-amụta nwa ya na-amụ iwe and all that. Ikpere ekpere n'elu na and nothing seems to be happening. Sometimes our problem is that we are fighting by our own power. And Christ is telling us, if you have faith in me, no matter how serious the problem is, if you bring it to me and you trust in me, leave it with me, and I will lighten the burden for you. Yahuna, dikumu Chineke, and a hopeless moment as such. Unless we get to put our government, in which case, for those who love God, everything works unto good. Manina is challenging you every day. Instead of agonizing and blaming God, that thing puts you in the classroom of Jesus Christ, in the school of Jesus Christ, where he is the teacher. He is the best teacher. Udi amamihe Jesu Kristi nwere nke ọ na-akụziri anyị dị iche na nke ahụ the scribes and the Pharisees nwere. The difference is that divine knowledge is inspired by the Holy Spirit. Ọkwanye ụdị knowledge Paul ya nsọ na-ekwu maka ya in the second reading. Ọ sị nye Junu mkpa na abụ ndụ nke anụ ahụ mana ọ bụ ndụ nke ime mmụọ. Na onye na-ebi n'elu ahụ onye a dịka onye nwụrụ anwụ mana ọ bụrụ na mmụọ nsọ na-edu gị na onye a ga-adị ndụ. Amen? Onye ọ ga-adị. Yesu Kristi oge ụfọdụ na-ahapụ ihe ndị a ka ha jere anyị na ndụ. Ọ bụghị na ọ kpọrọ anyị asị ma ọ chefuola anyị. Kama, 1, to test your faith. 2, it could be to bring out the best in you. I was once asking people, say, onye chọrọ ịṅụ tii na gị wepụta 2 cups, 2 teacups
Ibanya can mirror you, Ibanya cause of mirror. Give me a tea bag in this one and tea bag in another one. Which one will give you the color? The hot one. Or the hot cup. The hot cup of water will give you the color of tea that you need. In fact, it calls on about the red because and that is the way it is between us and our God. Sometimes God uses these tough experiences to bring out the best in us. All in their critical situations that they became prayer warriors. I've had some people where I was before, people who were in real critical situations. After we prayed and prayed and prayed, they became prayer warriors themselves and started ministering to other people. And they are still ministering up till today. God knows how to turn the worst situation into the best situation. God knows how to turn every stumbling block into a stepping stone to your greatness. God knows how to turn every trial you encounter in life into a testimony, into a triumph, every test into a testimony. But if you hope when I change oh yeah, Jesus Christ is saying, no matter what so I'll say, bring it to me. Mine is to help you, but you must play your part. Your part is to bring it to me through prayers. I am under the pandemic now. This is a problem that has ravaged the whole world. Onye ọbụla nọ na-eti ụfọdụ ndị mmadụ na-asị ọrụ na Chineke nọ ka ebe ọ dị ihe ndị a na-eme. As late as last night, I was talking with somebody in Lagos. Yes, in the Andrew, I said, Chineke, when you get your solution to this thing. I said, do you ever ask yourself, where was God when Jesus was expiring on the cross? Do you ever ask yourself whether God was there? Mama said, my God, why have you abandoned me? God's ways are not our ways. His thoughts are not our thoughts. Mana I ndị ihu ọma, ndị isi ọma, n'ihi na ọ hụrụ n'anya ka anyị wụrụ ụmụ ya site na baptism. Ya sịkwa dịka ụmụ anyị nwere right to call upon him in our distress. That should be our duty. Apostle said, if my people that I have called by my name will humble themselves and turn away from their sins, then I will come down from heaven and heal the land. I get to seek a word and you don't lose anything by being a person of prayer. And then you don't have any overdose in prayers. That's the good thing. The more you pray, the more graces you gain for yourself. Chukwu saying today, don't say there is no solution to this problem. The thing is, have you prayed? And if you have prayed, did you pray in faith? If you prayed in faith, do you trust Jesus that he is capable of fixing it for you? The promise to the devil, come to me, all you who are heavy laden, and I will give you rest. Learn from me. Like I said, I am now problem I am in the classroom of Jesus Christ to learn something new. Also, learn from me, for I am meek and humble of heart, and you'll find rest for your souls. For my yoke is easy, and my burden is light. I na yoka Chineke na-enyere anyị aka na mbọ niile anyị na-agba na ndụ. Mgbe ọbụla anyị ga-ezute ihe isi ike ndị a, okwukwe anyị ghara ịda mba. Kama, like St. Paul in 2 Corinthians chapter 12, about saying, my grace is enough for you. Ka anyị mara na amara Jesu Kristi nọgidere anyị. N'ọnọdụ eche anyị ka anyị bụrụ mkpa anyị bịa, ka anyị were okwukwe bịa, ka o nyere anyị aka. Mee ka ivu anyị dị mfe site na Kristi onye nwe anyị. Ekwere m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala, na ihe niile a pụrụ ịhụ anya na ndị a pụrụ ịhụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ,
nna a mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ìhè si n'ìhè, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya ọnụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe na ọdịdị ebighị ebi ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka iji anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, ahụhụ ya n'oge n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, mmụọ elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ dị nwanụ onye na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-echekọdo ya na nna na nwa, onye si na ndị amụma wee kwuo okwu. Ekwere m na nzukọ nke dị otu dị nsọ bụrụ Katọlik na Apọstọlik. Ekwere m n'otu mmiri Chukwu maka mgbaghara njọ ya. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa agaghị. Amen. Ụmụnne m na Kristi, dị m na Yesu Kristi agwala anyị n'ụbọchị taa si n'agbanyeghị ihe bụ nsogbu anyị ka anyị butere ya mkpa anyị dịgasị iche iche, ka anyị site n'ekpere nke ndị kwere butere Yesu Kristi mkpa nke ụwa, nke bụ ọrịa nke na-achọ igbu isi ndị mmadụ n'oge ugbu a, ndị niile nọ n'otu ọrịa ma nke ọzọ, ndị ihe na-esiri ike n'otu ụzọ ma nke ọzọ, na ebumnuche anyị dịgasị iche iche. Ihe anyị ga-aza bụ dị mmanụ nọrọ arịrịọ anyị. Dị mmanụ nọrọ arịrịọ m. Anyị kpee ekpere maka nzukọ nsọ Katọlik na maka onye isi ya bụ Pope Francis, ndị bishọp anyị n'akụkụ ụwa dị iche iche, ndị ụkọchukwu na ndị niile nwetara ọrụ nke ịgbasa okwukwe, ka n'oge a ọ dị ka ike na-agwụ ndị mmadụ, ka Chukwu site n'ọrụ ha na-arụ nye ndị mmadụ nchekwube n'ime ya. Anyị arịọghị onye nwe anyị. Onye nwe anyị nara arịrịọ anyị. Ka anyị kpee ekpere maka obodo anyị, ka udo nwee ike jupụta n'ime obodo a, ka anyị nwee ike jiri otu obi mee mmemme ncheta inwere onwe anyị n'izu a. Anyị arịọ onye nwe anyị. Onye nwe anyị nara arịrịọ anyị. Ka anyị kpee ekpere maka obodo a bụ United States of America, ka akụ na ụba nke obodo a nwee ike rute ndị dara ogbenye nọ n'etiti anyị, ka ibu arụ nke ogbenye ha nwee ike dịara ha mfe. Anyị arịọ gị onye nwe anyị. Onye nwe anyị nara arịrịọ anyị. Ka anyị kpee ekpere maka ndị nọ n'ahụhụ nke ha metere onwe ha site na ịnwụ anwụ dị ike, ka ezinụlọ ha na ndị hụrụ ha n'anya nwee ike, nakwa maka ezinụlọ ha na maka ndị niile ha hụrụ n'anya. Anyị arịọ onye nwe anyị. Onye nwe anyị nara arịrịọ anyị. Ka anyị kpee ekpere maka anyị niile gbakọrọ ọnụ n'ebe, ka anyị wee nwee ike iji otu obi na-enyere ndị nọ na mkpa n'etiti anyị aka, site ụzọ dị otu a mee ka ibu arụ ha dịara ha mfe. Anyị arịọ gị onye nwe anyị. Onye nwe anyị nara arịrịọ anyị. Ka anyị rịọkwa maka mkpụrụ obi ndị garala n'ezumike nke ọnwụ, ka maka ụmụnne anyị ndị nke hapụrụ anyị na nwa abalị ole ma ole gara aga, ndị nke anyị na-echeta n'ụzọ pụrụ iche n'ụbọchị taa. Ka Chineke onye ha kwere na ya oge ha nọ n'ụwa, ka o were ọbara ya dị oke ọnụ sachaa ha, nabata ha n'otu nke alaeze ya. Anyị arịọ gị onye nwe anyị. Onye nwe anyị nara arịrịọ anyị. Ka anyị tinye ihe ndị ọzọ anyị bụ n'obi ya zuru nsọ. Ma ihe ndị a anyị arịọ gị onye nwe anyị.
Nna ji ike niile onye ebere, anyị na-ekele gị maka ịkpọrọ anyị ka anyị bụrụ ụmụ gị. Anyị na-ekele gị maka obi isi ike nke ị na-enye anyị site n'okwu gị mgbe ọbụla ị gwara anyị okwu. Anyị na-ekele gị maka ndị amụma ndị jiri wee rụọ ọrụ n'etiti ndị nke gị. Anyị na-ebulite n'ihu gị n'ụbọchị taa ụmụ odibo gị na ezinụlọ anyị dịgasị iche iche. Anyị na-ebulite n'ihu gị ụwa niile nke nọ na-agba mbọ inweta ọgwụgwọ n'ọrịa nke dakwasịrị anyị. Anyị na-asị gị ka ị nyere ndị ọgwụgwọ ọrịa aka n'ebe ọbụla ha nọ, chekwaa ha n'ịhụnanya gị, nye ha amamihe nke ha ga-eji wee na-egbo mkpa ndị nọ n'ọrịa. Lee anyị niile ndị bịara ebe a taa na ezinụlọ anyị, ịmara mkpa anyị kara ka anyị si mara. Anyị na-asị gị ka ị ghara ile anya na ndị njọ anyị bụ, kama ka ilekwasị anyị n'ịhụnanya ahụ nke i mere eji si anyị butere gị ibu anyị niile, ka ị bịa leba anya na nsogbu ndị a, mee ka ha bịara anyị mfe dịka isi kwe na nkwa, maka na anyị na-ayọ n'aha nke nna anyị Yesu Kristi onye nwe anyị. Amen. Rịọwanụ ụmụnne m ka aja mma nke unu bụrụ ihe ga-asọ Chukwu na aja ike niile ịnara, ka dịkwana nara aja nke a na ekpere maka ọchịchọ mma na ebube nke aha ya, maka ọdịmma nke anyị na nke zuru ezu dị nsọ. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, biko mee ka aja nke anyị na-achụ maka otuto nke aha gị sachaa anyị site n'ụbọchị ruo n'ụbọchị, ka omume anyị bụrụ ihe na-ewetara anyị ndụ nke ga-akwadebe anyị maka eluigwe site na Kristi Onyenwe anyị.
Onye nwe anyị nọnyere unu. nọnyekwara mmụọ gị. Welite n'obi elu. Na-ewetara anyị ebe dị na mmadụ. Ka anyị nye ụdị nwanne Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile ịnwenụ. O Nna dị nsọ, Chineke Chike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'ihe omimi nke ngafere rụọ ọrụ a dị ịtụnanya, ka e wee si na njọ na agbụ nke ọnwụ kpọpụta anyị. Bịa kpọbata anyị n'otuto nke a, nke mere ji akpọ ugbu a agbụrụ ahọtara ahọta ndị ụkọchukwu nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị agbatara gị, ka anyị bụ ndị isi n'ọchịchịrị kpọbata ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ebe niile. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha na okpu eze nke ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe, na-ekwupụ otuto gị akwụsịghị akwụsị, na-asị: Nsọ, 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 osebụwa Chineke nke eluigwe, ebube gị jupụtara n'eluigwe na Hosana n'elu kasị elu. Ọ dị ngọzi onye bịara n'aha Onyenwe anyị. Hosana n'elu kasị elu. Ịdị nsọ eze eluigwe m bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere ka anyị na-arịọ ka ịdọ onyinye ndị a nsọ site n'ikwukwasara mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya na ahụhụ ọnwụ, were achịcha ka ọ na-enye ekele nyawa ya, nyekwara ụmụazụ ya, na-asị: Naranụ nke a, rienụ ya unu niile. Nke a bụ ahụ m, nke a ga-edoro onye maka unu. Otu ọkwa ka o si mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye gị ụmụazụ ya, na-asị: Naranụ nke a, ṅụọnụ ya. Nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e wee gbaghara njọ ha. Na-emenụ nke a na ncheta nke. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụta mbilite n'ọnwụ gị, o dịkwanụ wee ruo mgbe ị ga-abịa. Dịwanụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị kwesịrị ịpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwarụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na popu anyị bụ Francis, na bishọp anyị bụ Gerald, na osoyachi bụ Alberto, na ndị echiri echi niile. Chetakwazị ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ịhụ gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ,
na-enye gị bụ Chukwu nna achị ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụwa niile. Amen. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were n'aka obi bee Nna anyị nọ n'eluigwe. Ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa, ka esi n'igwe n'eluigwe. Ya anyị nri tata, nri nke mbọsị a, gbaghara anyị njehie anyị, ka anyị gbaghara ndị mmehie anyị. Ekwekwala ka anyị kwe n'aha gị, ma zọpụta anyị na njehie. Zọpụta anyị, anyị na-arịọ ọsọ ụwa n'ajọ ihe niile, were ebere gị udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalahụ nsogbu niile, were chekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebighị ebi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị ga, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi. Udo nke ọsọ bụ ụwa dịrị unu mgbe niile. Mkpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Atụrụ nke Chukwu, mkpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Atụrụ nke Chukwu, mkpochapụ njọ nke ụwa, nye anyị ebere. Lee atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi. Amen. So, I develop communion never. Maintain the distance as marked out. After this side, we go to this side. And when you come, before you wear your mask, then you receive, and then you cover again. You receive and step aside, then it in your hand, you cover, and then go back to your seat.
Ka anyị kpee ekpere n'ime obi anyị gwa Jesu Kristi onye gwara anyị sị anyị butere ya nsogbu anyị dịgasị iche iche. Ọ nọ n'ime anyị ugbu a na-ege ntị n'ihe anyị ga-agwa ya. Ka anyị meda obi kelee ya maka inye anyị onwe ya, kelee ya maka ime ka onwe isi na anyị nwere ike gbapụ ya ya aza anyị, kelekwa ya maka inye anyị onwe ya na Eucharistia dị ngozi. Jesu, ahụrụ gị n'anya, ihe niile nwere bụ nke gị ka m bụ, nke gị ka m chọrọ ịbụ, were mere ihe. Jesu, ahụrụ gị n'anya, ihe niile nwere bụ nke gị ka m bụ, nke gị ka m chọrọ ịbụ, were mere. Jesu, ahụrụ gị n'anya. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Obi dị nsọ Jesu, Maria dị nsọ, ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, onyinye nyere anyị oriri nke a ebuka. Biko anyị na-arịọ gị, mee ka anyị nara onyinye nzọpụta nke a, were na-eto gị mgbe niile akwụsịghị akwụsị site na Kristi Onyenwe anyị. Ọtụtụ dịrị Yesu. A na-ekele unu niile ndị gbalịrị bịa. Ama m ụjọ ekpebe ndị mmadụ ụba ya, mana anyị nwere Chineke onye na-elekọta anyị. Adọba Chukwu ka anyị bịara ịhụ na chọọchị ebe a, ọ bụ onye anyị bịara izute. Ihe ndị a ihe eji okwukwe eme.
Give Chineke say, okay, like I was saying, play your own part and allow God to play his own part. Gaa nsogbu na ọwụ Chukwu na-eme nke ya ime nke ị kwesịrị ime. Otu asa anyị gị bịa gị check temperature, then you sanitize your hands, and then ịbata na church amakịrị ebe ndị anyị ga-esi. Onye gaa against these things, ihe ọla meziri ya, ọ ya mere ome ya. Ọwụ na Chukwu anaghị elekọta anya. So ana m ekele unu maka ịbịa. Onye ọbụla ga-ejisi ike hụ na ahụma n'ihe niile a anyị na-eme n'ụbọchị taa enyere anyị further directives. I'm sure unu agaala masses na different parishes already. But ihe awụ ihe a gwara anyị si, at this time until further notice, there is to be no singing whatsoever in our liturgies. No vocal singing during liturgy. No cantor or choir member present. The celebrant should refrain from singing acclamations or parts of the Mass, and no public music or concerts are to be held or hosted. Masked and distanced instrumentation during liturgies is still allowed this time. In fact, only masked and distanced, automatically distance, so that no one is near to the other, and not only instrumentation. So already it's confirmed that in the counties of San Bernardino and Riverside, the cases now multiply seriously. And there were Obi. Online Hanaga online church, and I got on a mall, Ghana's groceries, and we don't know where we get these things. So whatever precaution we can take, please take. It is for our own safety. Then I am Charles Peters, 19 working. For how many years now? Seek medical attention here. They have tried their best. I'm a the community got very because we appreciate it seriously. I had opportunities to go and visit him, pray with him, and anoint him. And okay, COVID here, where I say things easier up, then I will come. But unfortunately, that never happened. So I got nature to call the Peters. Then 191, Rosemary also lost her brother, Gerald Buddha, not the United States here. So I had it's not so easy at this time to be bearing all these tragedies. Mana chukwu sign materia nsogbu anyị na ya ga-eme ka ọ dịrị anyị mfe. A na-ayọ ka Chineke o mee ka ibu ndị a bịara ha mfe site na Kristi onye nwe anyị. Biko onye ọbụla si mara enwere ole na ole mmadụ n'ime anyị efe maka ịbanye aka na n'aka ụka. Ọ ga-amasị anyị nke izizi ọ bụrụ na enwere esi na ndị efe na ihe ha ganye n'obi mee ka amụma nke abụ ofu. Nke ọzọ bụ anyị nidiri ndị ọzọ ga-ewepụta oge ha ka etere maka training ọbụla na enwere ebe nzọbe etere obi ha na-eme ife ha na-eme ndị ndara anyị mara ife ha na-eme mmadụ ebe ife mgbe ọ bụla anyị gara ụka ihe na-agafe amaka bido n'obi ngwa ike eme ka anyị okwu. Nke ọzọ, ndị isi na-achị kọmuniti anyị ga-aga ịga ahịa
ndị Levitas ha dị mmadụ isii a gwara onye ọbụla na mmadụ ise onye na-apụta ndị maskị ha na-aga n'azụ ụlọ ha nọ ebe ahụ nke gba ka ha si ha pụtazie ọmazie arrangement ha mere agwa anyị na n'ikuku onye ọbụla kwado ka mmalụ anyị ga-esi were nye akwụkwọ nke anyị dịka etu fara si dịka onye ọbụla gbara mbọ ebe onwe ya anya ebe famịlị ha anya ọ ya amasị anyị etu Chineke si edobe anyị kịta anyị nwee otu fara si ekwu na-ekpe nke anyị ọ ga-ezobe anyị mgbe famịlị ga-akwụsịkwa so biko mgbe ụmụ anyị mgbe ụmụ anyị agbara anyị ghara ịda mba ekele ka a gara ụka ndị Igbo n'ohe na-aba na-awa ndazi ebe okwukwe anya ha nzi O nwere ndị na-ebe a biko. ebe okwukwe anyị nọ ọkwa ndị enyi anyị ndị ụmụnne anyị ụfọdụ ndị famịlị anyị ọnwa onye kwuru na kpara nkasịrị ya ebe onye mee nke na Chineke na-eme nke o mekiri promise if you do your part I will do mine. I am a covenant God. Only if you can believe me. And I know that Igbo na-emete ekpere. Ọ bụ etu anyị si ekpe ekpere ebe a ka esi ekpere na anyị ihe ofufe na-eme. Ọ bụrụ na achọ n'ikpe okwukwu mana ọ bụrụ na ebe agụrụ anyị taa ịbụ obere akwụkwọ Zakarịa ahụ just very short you will see the beginning of the problems of Igbos. Ebe a ka agụ just take your time and then we'll go ahead. Within 1 hour, you will sit here. Reflect on it. Begin to speak on it to our people. Over na anyị ketere n'ụra ife ọra possible. So biko ka anyị tinye anụ anyị tinye aka anyị ịgbasara ozi ọma udo dịrị ụlọ. O ndị na-aga aga ọwụ 7 p.m. ka anyị ga-abịa ebe anyị. Ihe ọzọ m chọrọ ikwu gbasara ihe ahụ kwa those who will be serving here, ihe o ji dị oke mkpa na anyị ga-anọ n'oge. Every other congregation na-abịa, everything na-ebido n'oge. And I try my best ịbịakwa pụta n'oge bịa set ihe. Anyị bịaruo dị ready ibido mass, ya wụzi ndị ga-eme one thing or the other. Ga-epụla anyị azụ. It doesn't anaghị enyecha aka. Then, mgbe ọbụla e yiri meeting for these trainings, ndị community anyị gbalịa anọbi ya ka anyị mara ihe ndị ọzọ na-eme. Because ihe a na-stream ozi ya na the parish page. Yes, na the parish page. So that ọ bụrụ na awa ọchịcha nke ndị ọzọ abịa wọchị nke anyị na-ada otu ọzọ. It doesn't say anything good about us. Anyị gbalịgodi mekpe n'ihe ya bụ ihe a ga-eji ekwesị yes ọ dara ọ dị otu kwesịrị. Onye nwe anyị nọnyere unu ka Chukwu ji ike niile gọzie ma chekwawa unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị lụọ n'udo n'ịhụnanya Kristi mesa kwụsịgo. Thank you everyone. Thank you, Father. Click on wherever the side doors face out. We go through the side doors. Just leave it open. And then this side, if you want to choose that way. Because don't leave. How to sacrifice your days. Onye ọbụla. Big one, and with the wives. Come on, the wives.
ị mara ebe ị nọ were wipe gaa sanitize ebe ya. Ise bụ na nke gị.